Learn Igbo preposition "in front." In Igbo, it means n'iru or n'ihu. Just the same thing. Igbo, English. Number one sentence says, "Akpa dị n'iru or n'ihu oche." Akpa dị n'iru or n'ihu oche. Meaning, bag is in front of the chair. Another sentence says, "Ego nọ n'iru oche." Ego nọ n'iru oche. Meaning, ego is in front of the chair. Onye nkuzi nọ n'iru ụgbọ ojii. Onye nkuzi nọ n'iru ụgbọ ojii. Remember, in Igbo you call blackboard ụgbọ ojii. Meaning, the teacher is in front of the blackboard. Ọ nọ n'iru oche. Ọ nọ n'iru oche. Meaning, he or she is in front of the chair. Remember, ọ represent he or she. Ego nọ n'iru ụgbọala. Ego nọ n'iru ụgbọala. Meaning, ego is in front of the car. Ọ nọ n'iru ụgbọala ahụ. Ọ nọ n'iru ụgbọala ahụ. Meaning, she is in front of that car. Ahụ in Igbo is that. Ahụ means that. You can see that we use the same color code to write all the words, both in Igbo and in English, that are just saying the same thing. Anọ m n'iru. Anọ m n'iru, meaning I am in front. Like and share our videos. Subscribe to our channel. Follow us for more.